Palitellano, Sekundi, Palitellano, Obido Falano, Sekweji, Palitellano, Imanu Sekundi, Sekundi, Odi Mereji Maranibo, Sekundi, Palitellano, Ebano, Obido Falano, Sekundi, Palitellano, Palitellano, Obido Falano, Obido Falano, Abianu Sekundi, Sekundi, Ifane, Ifana, Imanu Sekundi, Ekweji, Ebano, Obo Ebem Naga, Mwa Soro, Sekundi, Yoko, Sekundi, Elemele Jemonu, Sekundi, Obo Ekweji, Igbo m Igbo ekenekwa m unu. Ana m anabata unu ugbu a na usekwu Igbo. Lady Daf Ola Nwakakanu. Nne m, anyị si ya gaziere gị. Maka na ozi na-ezitere anyị na akara Facebook anyị na-eme usekwu Igbo bere kpọrịkpọ. Anyị na-asị ya dịkwara gị na ezinụlọ gị mma. N'ụbọchị taa, anyị ga-esiri unu anyụ na ji. Anyị ga-esi gwọọ ya agwọ. Ụfọdụ ndị ọgbara ọhụụ amaghị ha na-akpọ anyụ. N'ụbọchị taa, usekwu Igbo ga-egosi unu ihe a na-akpọ anyụ ya na otu esi ewekọta ya na ji o wee zaa otu afa. Dịka omenala usekwu Igbo si wee dị, anyị ga-ebu ụzọ gosi unu ma kọwapụtakwala unu ngwa nri niile anyị ga-eji wee mee ji na anyụ n'ụwa. Ka anyị bịakwa. Nke mbụ bụ anyụ. Nekwe ya, enwe ife nne m na-ada ekwube mgbe anyị pelu mpe. Enwe ajụjụ a ga-ajụ ya. Ọ sị gị, ọ mara ajụ jụrụ nne ya ma ụgbọgụrụ ọ na-amịkwa anyụ. Nke a pụtara na ịmachasị wee na-ajụ. Ọkwa na ụgbọgụrụ na-amị anyụ. Nekwe ya, ụgbọgụrụ ọ ife a na-amị anyụ. Maka na enwere mbọsị otu onye fụrụ mụ na anyụ wee na-ajụ ma ife a ọ bụ isi egusi bekee ndị a na-awa awa ata na ndụ. Isi a na ọ bụrụkwa ife a bụ anyụ nke ụgbọgụrụ na-amị. Nekwe ya, anyụ. Nke a wee bụrụzie ji, onye ọbụla manụ ji. Nke a bụ mmanụ nri, mmanụ Igbo. Nke a bụ ogiri bekee. Nke a bụ yabasị. Nke a bụ nnu. Nke a bụ ose ọkpọọ akwọrọ akwọ. Ịchọkwa ị nwere ike ijiri ose ndụ. Nke a bụ ịsha akwagomi akwọ ma ịchọ. Nke a bụ ngwa nri anyị ga-ejizi wee siri gị anyụ na ji. Anyị ga-ebugodo ụzọ waa ji n'ụwa bechasịa ya.
ji na anyụ ka ịfụ na enwere ife dị iche iche a na-eji esi ji nụnwa. Nke ọzọ bụzi ịwa anyụ. Anyụ a na-adị ụzọ, enwere ndị kagolo aka dịka nka ka akago aka, enwekwa ndị na-akara aka. Ndị a na-akara aka ịwa na ya ịfụ na azụ ya ga-adị nlo, ọ ga-adị ezigbo nlo. Ị ga-esi, ị ga-eri ya rie ma azụ ya. Mana nke a azụ ya akago aka. Ọkwa ifu gị nke a chara ife ọ ga-acha. Ụdị nke a ị nwekwara ike sie sọsọ nyanwa, isicha ya oghe, iweluzie ngaji na-ekulie n'elu, ọ na-atọrịkpọ. Achọrọ m isi kọta ya na ji ka fa abụọ wee ghekọtaba. Ugbu a ka anyị saa ji. Anyị ga-asapụzi anyụ, tikọnye ka fa ncha gebe. Tupu anyụ ekpuchie ji a, ka anyị tinyegodi enu. Ka nnu wee baa ya ime ọfụma.
anyị ga-ahapụzi ya ka ọ na-eghe. Oghego. Anyụ nke achala ya. Hey, ọ gịnị? Agwalụ m unu na anyụ nke na-akara aka ị ga-eriricha ma ihe dị ya n'ime, mana nke akara aka ada eri mkpụrụ ya maka mkpụrụ ya akago. Kịta anyị ga-emezi mmanụ a ga-eji wee gwakọta ha abụọ. Ka anyị na-eche ka ite a taa mmiri, ka anyị bee yabasị. Debe ka anyị bidozie kpochasịba ihe a ka anyị na-eche ite ka ọ taa mmiri. Ka anyị na-ekwagodu na ọ dị ka ọ tasigo mmiri, gbanye mmanụ. Ka ọ na-adị ọkụ ka anyị mebe anyụ.
ụdị a na-atọ. Ị na-akpụchara ya otu a. Ụfọdụ narị awacha ya tinye nnu, yọchasịa obere nnu wee na-eri. Anyị ga-awụnyezi yabasị. Ị na-anya fụ na mmanụ a na-esikarị esika. Ma nsikakwu ya esika. Ka anyị wụnyezie anyụ. Ose. Nnu. Obere ịsha. Mana agwala gị ma ọ masị gị. Anyị etinyekwuo ya obere ogiri bekee. N'anya fụ na-etinyecha ọnwụ ofu. Ka anyị wụnyezie ji. Ji achọrọ m ịwaghasị ya awaghasị. Ji na anyụ. Ị na-anya fụ na ana m ewesịsị mkpụrụ ya. Mkpụrụ anyụ a. Gazi alụsị ya nke ya. Kịta duzie mgbe anyị ga-ekupụta ekupụta. O ya. Hey. Nkelewu na ya o. Kelewu ya. Ka anyị na-egodu nnu. Ya. Ya. Ka anyị kuchie ya
ka ọ sụkọtatụ ka mmanụ a wee banyecha n'ime ji a ka o wee nye ife achọ. Onye gị ife achọrọ. Onye go na ife achọrọ. Mma n'isi anyụ m abụ ịgba. Ọ fọrọ obere ọra ka isi ụkwa. Dịgo mma. Ụdị nke a na-aga ịchọ nnọọ iri ya ije sie ọrụ maọbụ sie apịanata iwe lisie ya otu a ị nọ naanị ihe dịka nkeji 30 gbakwasị ya mmiri gbakwasịchazie mmiri ije rahụ ụra ụdị nne ya ịrahụ ụra ịnọrụ n'otu ụra chi efu ji na anyụ ka nkupụtakwa unu fụ ka ọ dị. Agwalụ m unu na Igbo nwere nni, anyị nwere nni, anyị zuru ka eme. Igbo zuru ezu ka eze azụ ka nkupụta ka unu fụ. Wela anyụ anụnwa na ji nụnwa Ada Ọnịcha. Igwe welu mmanụ Igbo wee gbara ụgbọ nwamkpi o wee nye ife achọrọ. Ndị nwe m nekwanụ ya ji na anyụ ka m gwakọtara ọnụ ebe a. Mmanụ Igbo ka m ji wee gbuo nekwanụ ya ji na anyụ agwọrọ agwọ. Esichakwana m n'ụbọchị taa ebe a ka m nwụsara ọnwara m. Na-asị na ọ bụrụ na nke m melụ taa masị gị na ọ ga-asọkwa m ka ị nọnyere m oge a n'izu ọzọ. Ma zitekwara anyị ozi n'akara Facebook anyị maka anyị ga-achọ ịnụ ụsa gị. Akara Facebook anyị bụ www.facebook.com/usekwu Igbo. Aka m bụkwa nwanne unu nwanyị aka na-esi ite Ifeọma Isione ka ọ dịbagodị. Ifana tata, Imanu Seku